Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi. Igbo sị m na m kwuru m akwụrụ, na m gbawa m agbawa. Igbo asị m ka ala Igbo nwere mmanya. Ọ ihe ọma ka m ji bịa. Ihe m na-arịọ ụmụ Igbo bụ na ndidi na ntachi obi ka eji aga. Unu adịkwala n'oke ọhụrụ. Nwanna m sị agbakwala m ọhụrụ ka m were ya nwayọ jem ije elu ụwa. Papa agbakwala m ọhụrụ ka m were ya nwayọ lụma nwaanyị m. Mama agbakwala m ọhụrụ ka m were ya nwayọ kpama ihe elu ụwa, riri m ihe elu ụwa. Eji m nwayọ na-arịọ sị ma ihe m ji na-ekwu maka ndidi wụ ihe nke anyị bidoro n'elu Igbo. Ihe nke anyị bidoro n'ala Igbo eweliwe wụ ka anyị kpakọta Igbo ọnụ. Mana ọwụ sọsọ ịkpakọta Igbo ọnụ ka anyị nụkwa na mmepe ala Igbo. Kedu ihe mere ala Igbo adị mma? Kedu ebe a gara ala Igbo adị mma? Kedu nke e wetara tinye n'ala Igbo ya adị mma? Ma na-arịọsị ụmụ Igbo biko unu agbakwala ọgụ. Nwaanyị ka eji aka. Ana m agụ ihe unu na-ede, ana m ahụkwanụ na-ege ntị. Ụfọdụ na-asị na ya ahapụla nke anyị bidoro, nke anyị na-emewu ịkpakọta Igbo ọnụ mewe ihe ndị ọzọ. Kedu ihe nwe ihe ndị ọzọ nke ahụ anyị mewe? Ọ ihe so na mkpakọta Igbo ọnụ, maka na mụ awụ onye si mpaghara Igbo ebe nke ọ dị m n'aka iso hazie ala Igbo, mee ka ego, ihe gbasara ego, ihe gbasara ọdịnotu na ọdịmma Igbo, ihe eji emepe ala Igbo ka o nwee ike dịrị. Maka na echi onwe otu o si dagharịa, aga m asị na awụ m onye Igbo. Onwe ihe na-eri Igbo, ihe ahụ na-eri Igbo ga-eri m. Onwe ihe gọzikwere n'ala Igbo, ihe ahụ gọziri ala Igbo ga-agọzi m. Ị mara otu o si wụrụ datana m ga na-etinye ahụ m, tinye onwe m, tinye ndụ m. A ga-anwụta anwụ, a ga-adịkwanụ ndụ adị. Ọwụ ya huru asa nọ. Anyị na-agagharị na-emekọta witi ndị na-arụpụta ụdịrị ngwaahịa ọbụla, ndị na-eme ma ndị nka na ụzụ, ma ndị nkụzi, ma ndị anyị niile na-arụkọtacha ọnụ ịhụ n'ala Igbo dị na mma. Ụmụnne biko, asị m ka ala dajụọ, ala dajụọ, emu dajụọ. Ọ ga-adịrị anyị niile na mma. Were ndidi na-eso, were ndidi na-eso ndị niile nke na-ahụ maka ijikọta Igbo ọnụ. Anyị na-aga for economic empowerment for ala Igbo niile. Ọ wụghị ihe ọjọọ, ọ wụghị mkparịpụ, o so na ihe anyị ji na-aga. Kwenyekwere na anyị na nke anyị na-aga. Ana m achọ nwanne m, ana m achọ nwanne m nke ahụ anyị ga-eji gagharịa ala niile, ala na-awụ ala ndị Igbo. Ụmụnne anyị ọtụtụ ha kpafuru, ọtụtụ ha gara mba ofesi ịga chọọ ihe a ga-eri, si ebe ahụ fuo, si ebe ahụ ha echetazikwa ụlọ. Ọwụdị na mebi na ha anụ na mba na-ezilata ihe ụlọ, onwedị nke ha na-eme. Ana m achọ nwanne m ga-aga kpakọta ndị niile ọnụ, chikwa ebe ahụ ya mana ọnụọgụgụ ndị Igbo dị n'ụwa. Anyị ga-aga na anyị ga-ama kedu ndị Igbo nọ na Ghana. Anyị ga Amerịka, anyị ga-ama kedu ndị Igbo ole nọ na Amerịka. Anyị gaa na Kaduna, anyị ga-ama kedu ndị Igbo ole nọ na Kaduna. Otu a ka ọ dịkwa na Lagos, otu a ka ọ ga-adị na Abuja, otu a ka ọ ga-adị na China, otu a ka ọ ga-adị na Asia niile na Afrịka niile. Ka udo na ọganihu chia eze n'ala Igbo niile.